Ndị be anyị olukwenu ka ọ na-elu. Unu mana tata bụ ahịa nkwọ n'ala Igbo. O nwere ofe akụkọ njeta ịkọlụ unu. O nwere ofe akụkọ mpa anyị na-aga akọlụ anyị eviri nkwọ ọbụla n'ala Igbo. Ọ sị na o nwere ofu nwoke nụrụ nwaanyị wee mụọ ụmụaka ịsaa mana ọ mụrụ ajọ nwa. Ya bụ na eviri mbọsị nkwọ ọbụla na the man na o jebe nkwọ na the man na-akpụrụ 2 gallon okebe na baskolo ya. Ịghọtago? Oke ya na baskolo ya o jebe nkwọ. O loo na nkwọ o gote mmanya nkwụ ọcha. O gojuo 1 gallon nkwụ ọcha ahụ o ji wee jebe nkwọ. O gotekwa anị nkịta. Ịghọtago? So the man jecha afịa wee bata wujucha afọ na nkwọ because ọ ga-evu ụzọ wụcha mmanya na nkwọ wee parịzie elu nke ahụ o bu wee nọtaba na be ya. So ọ nọta na be ya o berichie anụ nkịta ahụ o gotere. O berichie nke ọ ga-eberi wee keke ya ụmụaka be. O keke ya ụmụaka ahụ niile. Ọsị ha ncha niile rie nri abana ọsịsọ na kpoo imu na gaji n'alụ na mmowa ya si na-etekweta adụnụ. Mmadụ afụtakwa n'ilo na mmowu na-abịa na egbeje na-afụta. Ọ gwacha ya ụmụaka ha epiere imu na jelahụ. Nke ahụ bụ ejọwa ahụ ọ mụtalụ amụrụ ya. So nwoke na nwaanyị ha kpacha nkata n'abalị nwụcha nkwụ ọcha wee naba. Chisa n'ụtụtụ the boy ga school. Ihe ọ ga na-agwa ụmụ skuul ibe ya bụ biko na ihe unu ga na-ekwere m bụ njolo ma njo. O luo na skuul ihe ọ ga-asị ụmụaka skuul ha bụ unu bịanụ na daadị ime jere afịa nkwọ. Ọ bido gụba egwu daadị ime jelu nkwọ jere ma nje. Gote anụ nkịta na nkwọ jere ma nje. Jere ọpala nọtụ ụnọ jere ma nje. Olu na ndeli abalị jere ma nje. Ọsị ụmụaka lahụwa jere ma nje. Na egbeje na-abịa jere ma nje. Ọ makwa na ejọ nwa mụ anya jere ma nje jere ma nje. Ọ na-eneta ife na-eme jere ma nje. Akpụwa njọ isi jere ma nje. Ihe dadị na-eme jere ma nje. Na ekwe nwaanyị na-eti ogbuo m na ọkụ agbagbuo m na-ewewe ewe na-anọwa ya anọ. Ekwe nwaanyị na-echi ekwe mami na-ebe ihe mami na-eti na-ewewe ewe na ọkụ agbagbuo ya cha azọwakwa ya So ife nji wee na-akọ akụkọ ife anụnwa abụrụ ife ọzọ na abụrụ ọ na-adị mma ịbụrụ nwoke maọbụ nwaanyị ịchọrọ ịnụ ha na nwaanyị obi kaa gị na ịchọrọ ịnụta nwaanyị. Ị ga-emeki sure na ịlụrụ ụlọ lụọ ife dịka 4 room or 3 room nke ọ ga-abụ mgbe anọ gị na nwunye gị ka dị single. Nwunye gị mụọrọ gị nwa gị na-agbagote like 2 years ga-enye ụmụazị ahụ 1 room ka ọ ghara ịbụkwa ịmụta nwa gị ọka na 2 years ka chee na ọ bụ obere nwa. Ọ bụghịkwa obere nwa. Ọ kakwa mma na ịchọrọ ha like 1 room ma ị gachịtara fa ụlọ ebe ọzọ fa ebi bụ na nwunye gị anọrụ ka ọ lafee bụ igote nkwụ ọcha n'abalị ute anụ nkịta gụ na nwunye gị tacha anụ nkịta n'abalị wụcha mmanya. Aga skuul n'ụtụtụ a na-agụzi jolo ma njo n'ime skuul. Aha ụmụazị alapụ akwụkwọ fagalụ na-akọzi ife dadị na-eme akwa nwaanyị na-eti. Biko na ọgwụkwa nke ọla m n'ọnụ. Igbo bụ Igbo ekene m unu ya ma alụ nụ mmalie nne.